So ife anyị na-ekwu na nnwere onwe ndị Igbo bụ nọọ ije ime mmụọ ka ọ bụ. Nke izizi bụ na anyị kwesịrị ịmalụ kedu ndị anyị bụ, kedu onye bụ chi anyị, kedu ka anyị kwesịrị isi wee gaa. Ajụjụ anwa na ọsụsị abụrụ anyị bụ nke Chineke. Anyị abụghị naanị ụmụ nke Chineke n'okwukwe, anyị bụkwa ụmụ Chineke site n'ọgbụgba ndụ nke Jehova nwere na nwa ya bụ Abraham, bụ nna anyị, bụ nna nke ụwa niile. Anyị gafere ụzọ site n'ikpelu chi ọzọ. Anyị gafere ụzọ na-amaghị ndị anyị bụ. Anyị gafekwara ụzọ ị na-emie n'ike aka anyị. Ọ bụghị n'ike aka anyị. Akwụkwọ Nsọ kwuru ya na ọ bụghị na anụ alụ ma ọ bụ n'ike ka mmadụ ga-eji ruo ebe ọ na-eje.